do am again. In a biggie way, you don't do am again. In a biggie way, don't do am again. In a biggie way, Lord, you don't do am again. Biggie way. Onye na ndụ ọzọ in a biggie way, Tim, you don't do am again. In a biggie way. Do am again. In a biggie way, Tim, you don't do am again. In a biggie way. Hey! Daddy! Hey! December begin so rice. Na Christmas abịala n'oge. Asum so rice ka ọ ha nye m rice. Ị ka asị m December erube ha nye m rice. E nwere enyi m nwoke onye agụlụ. Anambra State. Nkata agụ. Onye nkata agụ na agụlụ Anambra State. Ọga Nnamdi. In fact, ekwesịrị ịkpa ọga ndị ọga. O chetara ụmụ ogbenye. O bikwa na South Africa. Nwunye ya wu Ekwutọs. Amaka Ekwutọs Okonkwo. Amaka Ekwutọs. Mmadụ kwesịrị gị mgbe a mụrụ Amaka kwana ha akọtọsịa ya gwa ihe nwere ụdị okwu a na-agwa fọdụ dat girl. Ha na-ekwutọsị ya si ọgụda awụ mmadụ maka iwoke ọdọ mana mmadụ na Chineke ọ sị ihe Chineke kwadoro na ndị hụrụ ya n'anya ntị maọwa anya anụbeghị ya. Amaka alụ ọdị Chineke were Nnamdi otu gozie Amaka werekwa na Amaka gozie Nnamdi ha abụọ si abaghị ote ọnụ niile kwutọsịrị ha na emedobe egbom. Amaka na di abaghị to South Africa ha abụọ join into matrimonialship were fallopian tube nwoke ekọkọta ya ma Chineke onye ọrụ ebube onye ọrụ ukwu ihe m kwuru were asị ihe a na-eme na Nigeria ka m na-eme makwasị ha abụọ si join into matrimony taa ụkwanụ betide Amaka taa ka a na-eme ncheta isi amụrụ taa ụbọchị amụgọ Amaka taa ụbọchị amụgọ ekwi di wee sị no my wife is unto grace is wanting to celebrate ya nwere nwunye ya ekwesịrị ego nọ echi niile ọbụla echi a na-eselebrate maka nwaanyị nwere obi ụma mmadụ ịlụga nwaanyị mgbe ọjọọ kịta alụta nwaanyị obi ya na ya dị ewu ọ bụ very degraded something ya bụ ihe gbọrọ maka Chukwu taa ya mana abịa na South Africa Ọga Nnamdi nwere African shop the Blessed African Shop Limited ebe a na-ahụ ma ụkpọ ma achị ma ogiri ma ose ma atọke ma moringa kọrị ma fịọ enwere ihe na-agada akwụkwọ na shop ha na South Africa. Onwere ede okoriko koko ndị enwere ihe na-adọka taa ụbọchị echi South Africa ship ụlọ anyị ibu enwere ihe gbasara ihe nri ma mmanụ granọt tomato na mbụ nga tomato na onye siri anyị ihe almost 12 pieces na South Africa ka ọchị ochi tomato si bịa ihe niile ndị akwa fọdụ onye rikwule lokali agadi iri a ga-ede m ọnụ rie ya in a foreign shopping pattern anyị ga-eme ọnụ foreign fọjuo ya n'ọnụ agadi iri anyị ma ọnụ gịnị foreign fọjuo ya n'ọnụ ebe e nwere pando ya na-akpọ pando ji a na-akpọ akwa na-ese ese a na-akpọ ọla ya bụ iricha ha anyị onye ọbụla ọla ya na-edisi ya bụ distribution ya South Africa nwoke mmadụ enwe ndị ga-agara South Africa ha dị n'ezie chịrị nwaanyị ọsọ gbam ọhịa onye nke gara mepesi ọsụsọ bịa dị atọ ọwa anọ sef asị m ya merepegwo gaba ihe ọma mere emego ya sị m taa nwunye megepete na ụmụ ogbenye niile nọ within his neighborhood ka ha ga-eri n'ime ọkwe nego ozugbo m nụrụ ya pịa m nji abalị otu ọsị m na ọ gara aga kere kamgbe ụnyaahụ ka m na-ekwu iwu ogbenye ndị ogbenye gị rọsha ji abalị ga iwu onye ogbenye iwu Nicodemus ụmụ ogbenye iwu onye ogbenye anyị bara ụba enwere ego n'ime Jizọs Kraịst gị gara ịna ihe ndị ugbo enwe tụpịa akwa n'ime Kraịst onye ọbụla wụ ọgaranya ma n'ime ụwa ogbenye ọnụ ntụ ka m bụ wata m n'ọnụ ote m si ego ụgbọ agaga tara rice ote m kwụwachatụ m n'ọnụ n'ime Kraịst anyị wụ ọgaranya Amaka na onwe ya emeghị ihe ewu ọgaranya n'ime Chukwu di ya ekwenu wụ ọgaranya n'ime Chukwu ma fisikali akwụkwọ nsọ mere ka anyị mata na onye ọbụla wụ onye ekere ekewu ogbenye awụdakwa ogbenye n'ọnụ ahụ mana ọgaranya n'ime mmụọ dadio ịma nwoke nọ n'ama anyị keke dị kripụt nọ na wheelchair
ụwa tụgara n'ọnụ agafere m nga yesterday ya sị m na kemgbe 2 weeks na oribeghị nri agụrụ gbugo enwe onye o nwere naanị ya nọ kemgbe o ji gee ya na wichi ya nke ọ nọ ama m ka m tọnụ lailọn ka itụrụ ya small metụrụ ya ụwa tụgara n'ọnụ enweta lailọn eji ata ya onye nwoke krepụl ka Chineke kere mụ na gị na waterproof ọbụla i wetara ngụba m ji ata ego keshi ego tee kashi jigote ọsọ tuput ntụ igu n'ime waterproof ote kashi ụmụ skuul onyere ntụ ọgụ ote ka Clinton ntụfe ego behind the fence nrụ ige gị n'ime waterproof ote ka ogede ote Clinton na awọdome waterproof ya anyị gachiri nwere Clinton na Alfred ka ime otu na-esi anyị si ma bịa nga ozime ka m ga-esi atọ gị shọt put tufe gụwara na agwa gị ṅụrụ kaị wa na-atụ onye n'ọnụ mụ na nwa m ịhụ dị n'ụwa kem ihe mere ụwa tatụrụ ego dị ya ụwa taga ya n'ọnụ nwa mgbe nta kọntinent ga-ata ya n'ọnụ kọntinent tọọ ya ga-arịa mma neshọn ata ya n'ọnụ neshọn tọọ ya ga-arịa mma de Naijiria atalagazi ya n'ọnụ ọkwa na Naijiria esite Biafra afashie ya ọnụ enyere m ka m nye onye ọdọ gaa ụlaz bọs stọp ya onye nyere ya rie onye si m rie ya rie onye si m erile ya rile asị onye enyi ihe mana saịdị kema ọ bụ enyi ihe enye ihe akpachie ihe ọwa aha kem isi gara taa anyị esi rice afọ ibedo ọkụ nga aka mgbe 2 weeks Chineke bụ onye ọrụ ebube machi ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chukwu ọgaranya n'ime Chineke ezi Chineke agọziwo Amaka iwe ọgaranya n'ime Chineke Ekwute ọsọ ọgaranya n'ime Chineke Nnamdi wụkwa ọgaranya n'ime Chineke ezi Chineke agọziwo ya usoro ya ezi Chineke chetala m onye nwere okwukwe n'ime Chineke Ekwute ọsọ bụkwa nwa Chineke ọga Nnamdi ịwụ nwa Chineke ya mere Nnamdi agọzi n'ugo ebe inyere m Chukwu ga-enyekwa gị onye na-enye mmadụ ka Chineke na-enye ebe unu so ụmụ ogbenye rie nri Chineke ga na-echeta gị Amaka nne m happy birthday Ami happy birthday your birthday is a flamboyant tranquility a solidarity of the Grace Tomatoes onye unu na-atụbata unu ga na-ere ahịa African shop unu ga-erecha ndị ọzọ agụdere ahụsa m okporoko hụ ma ntu agwụ hụ kọrị hụ moringa hụ ogiri hụ ụkpọ hụ achị onye nwere nọ na South Africa Chineke the Blessed African Shop Limited ị gaghị ana nga ya na chawa aka happy birthday once more